Anaedo kwenu. Anaedo. Anaedo kwenu. Anaedo. Anaedo kwezwenu. Ọdịmma Anaedo. Now Anaedo is special, and I hope you're going to enjoy this beautiful, cool number. Bindo, let's go. N'ụtụtụ a na-egosi nwata awọ n'ikpo mkpu ma na-alụrụ ya ka si ya na-ekwe na-enwe ehu ọ bụ ụlọ nwere ife ọzọ yiri gị anyị nwere nwa anyị nwee nwanne anyị nwoke nwee asị unere na-abịa na Anaedo anyị nwere ebu nwee nkwa anyị nwere ife niile nwee ife anyị enweghọ aha gba kacha akwụ ya dị na n'anya ukwu mana anyị gbasiri ike anyị nwere nwanne anyị nwoke Tobe Osigwe Osigwe ka mkpọ ọka Nnewi Ichi jegido gaa imekwe ka o si gbagido wee bata n'ime ebe a tata wee sị ka anyị bịa ka anyị tọtuo ngịga ka anyị tụọ alụ Tobe Osigwe onye jikọ ikolo mmụọ wee malụ nwoke jụrụ ejunu abịa tata ka anyị tụwe okwu ọnụ Tobedo Chinelo Mbonu anyị nwanne m ọra na-ese na ịga anyị ntị ndewo n'ụtụtụ ọma ụtụtụ mara anyị mma kata bụ nkwọ kwụtara anyị ife ọma daalụnụ ọdụmaka nwa onye nke ga-ada Anaedo kpọọ m Chinelo Mbonu nọ ya adịm mma na ya ka anyị gbapịa ọsọ maka na ngwugwu anyị atọ na ọbaghị ụlọ ime mbụ na ife anyị ji bịa n'ụtụtụ ahụ na anyị chọrọ ka anyị malụ ife omimi ka Anaedo si bido ọ bụrụ na abịa kwuo si ịnụkwa ha edo Nnewi kedu ife ịma gbasara ya nya ka anyị si ka anyị nọrọ tata ka anyị nebe anya n'akụkọ ma ọ bụ ka Anaedo si wee bido nya na ife dị omimi ma ọ bụ ife pụkarịchara iche n'ebe edo Nnewi nọ na mbụ Tobe nwanne m achọrọ m ka m jụọ gị maka na ọkwa sị m na anyị bịara m eji m mkpịsị odee eji m akwụkwọ ị na-akụzi anyị na-ede kelee ka Anaedo si wee bido nke mbụ na ajụjụ ahụ dị omimi isi ka Nnewi ma ọ ka Anaedo si wee bido na ọ dị omimi mmekwuni na mgbede otu a na 1600 ọ na 1400 ọ na ife na mana ife mmekwuni wụ na mgbe a ndị migratili to Nnewi wee bido obodo a na-akpọ Nnewi taa ma ọ bụ mana ikwu Nnewi dị iche ikwuzi Anaedo ịma na niile ekwu maka Nnewi Ichi Oraifite na Isu today taa Ichi nọizili onwe ha Oraifite dịka ọ nọili onwe ha mana Anaedo wụ villages taa na Nnewi Isu Ichi na Oraifite sọsọ Isu na Nnewi wu ndị nọkọsịzịla ọnụ Isu nọ n'ime Nnewi mana dịụtọ na Isu pelu mpe ndị ha nọrọ dịka ọ na ha anọghọ ọnya na-eme na so many people amarọ na Isu wụ part of Nnewi ọ na Isu tọdụrụ Nnewi atọ Nnewi gbagharịcha achọ ha n'imewe ife mmụọ a ga-ejewe Isu n'isu ka ị na-eje agụta ọkụ olu ife mmụọ olu ha na maka ọhawa wụgụnụ na ọhawa isi a sị na ọkpara adịrị ọkụ nna so na onye wawa ife melụnụ mana ikwuzie Nnewi ịma niile na-ekwuzi Otolo maka ikwuo Nnewi ụfọdụ na-adị echewe Otolo Uruagụ Umudim na Nnewi Ishi otu a ka ụfọdụ ndị si eche ụfọdụ asị na Otolo tọrọ Uruagụ tọ Umudim tọ Nnewi Ishi mana nwere eziokwu dị na ya ọkweghọtago ikwu ha na Nnewi enwere the real people who make it up Nnewi ihe ekwuwe maka ibugoro ụzọ wee kwuo ụmụnna Alam wakpala Nnewi isizie na ụmụnna Alam iwee kwuo ezi Otolo isizie Otolo iwee kwuo okwu uru ha ikwu uru dịkwanụ kadụ na Umudim kịta that's na-akpọ original children Nnewi nwelu then iwee ịbịara Nnewi Ichi gụọ abụbọ na ọdụda the real name wụ nna agha na-ekwele dịka ọnwụ ịbịara gosichasị na abịa n'ime Anaedo na oke aha wee mejupụta anyị ịkpọrọ Isu nke ahụkwụ nọ ntị mbụ na anụ ya kama n'ọkwọ ebe onye jedebere ka ọ madebere kedu ndị isi na-abịa na Nnewi na ndị Isu ahụ nọkwara anyị kama nọ na ha nọgwara anyị kezi ka anyị nwere ike isi n'ebe a ije na-aka bụ ukwu Uruagụ ebe ahụ ebe ndị Isu nọ
even n'afọ uru afọ uru agụ n'azụ a ebe a ka ha nọ bụ before ha wee gbaa ọsọ o nwere ife melu ehinwa ha wee gbaa ọsọ otu aka isu si wee ebe otu aka ha si wee so mana ka ha anachigatalụ ha anachi ahọzi ebe ha bibu originally ọkwa ndị bibu na afọ side afọ uru agụ ahụ ndị isu o nwere ka ọnwụrụ why ha ji wee jelu hall o nwere building ihe afọ ị na-aga afọ uru agụ juru ihe afọ yes mana ebe hall ha dụwazi the main hall ha dụkọ n'ime Akaba Ukwu so e nwere eze anyị isu ha ka nọkwa na Akaba Ukwu mana due to na oyiwo abịago history abịago so many things abịa people ha akụzi ụmụ ife a na school so nyewawu problem mana onye chọrọ ime research ibido ha na ihe afọ ha agate ya aka ịgbalụ ma like I said ife mmụọ mee iwee mmalụ na-enwere isi iwee nachigawa o nwere ife ndelu n'afọ 2020 wee kwuezie ya chọọ ikwu modern history otu Nnewi si wee bido na ihe jizi edo wee jide since no edo ife chịkọtalụ ndị niile ọnụ edo chịkọtalụ ha ọnụ ọ na-edo chịkọtalụ ha ọnụ n'ebe a ka ihe ejeje trace wee modern history ekwu mmụọ ife mkpọrọ ya wụ modern history so nwere festival a na-eme ha na-abịa bụ side Nkwọ Triangle wee na-eme mana o nwere mgbe ife melu ji wee mee a na-eme ndị Ichi ma ndị Oraifite naanị ataki afa ha na-ana ataki afa ha wee kwụsị sisi ka onye ọna na obe ha wee mewe ụzọ nke ọzọ gbasara edo a ka m chọrọ ka mmalụ kelu ife ị nwere ike ịkọwa maka ekwukwahasị edo maka na ụfọdụ ndị na-abịa aghọtafie kama na agachakwa ndị kwuru okwu ọdụ ka sị na onye amụma ha dịrị na nne mana eziokwu maka na enu pụọ na mba ka nna gwa gị okwu nke bụ eziokwu ịnụ ka ya wee dosi adakarị ụda ilo karịa na be anyị kedu ife ị nwere ike ịkọwara anyị gbasara n'ife mgbe m na-eme ife ndị oyibo ya akpọ field research ife m ekwu na edo abụrụ alụsị ọkwa ịghọtago mmadụ na-efiwe alụsị edo na owe edo asị mmụọ abụrụ alụsị edo mmụọ yiri awụrụ mmadụ wee pụta ife afụrụ ya n'anya na ose na-abụ afụrụ ya n'anya ka ọ bịalụ and ọwa anyị ji ekwu mgbe nji wee dị efe aha si trace wezie modern history Nnewi to edo maka onye achịkọtalụ ndị niile anọ ilu onwe ha na-eme ife ha na-eme edo ife na-akpọ edo mmụọ izizi ndị niile iji Nnewi ma Oraifite ma Ichi mmụọ izizi efekọrọ ọnụ ndị ọzọ nwere mmụọ ha na-efegasị ndị ọzọ nwegasị ma alụsị ma ogwugwu ma udo ma ife niile ha fiwoli mana odo mmụọ izizi efekọsịrị ọnụ amoni na aghọta and ka ezi ife mere ha ji wee fekọ ọrụ maka na ọ gbalụ n'ife ọ pụtalụ n'ife ọ mmadụ afụrụ ya anya o nwere ndị a na-akpọ uru ezikokwe n'uru agụ ndị fụrụ edo na mgbala ọtọ ọ dị first uru ezikokwe wu mmadụ nyawa onye bụ ụzọ wee fụ the woman nwaanyị gba ọtọ then eze anyị isu then dueru uru ezikokwe bi na nke eze anyị isu wee jegwa nna ukwu nekwa ife ọfụlụ wee kpọbata dị nwaanyị mana nwaanyị ahụ disappear achọwakwe so the final place afụlie na ebe ma afịa ụmụ dim ma afịa dụ na roundabout ife a na-akpọzi afịa okpu na-egbu ebe ọ bụ isi edodo ebe ahụ the last place afụlie do so onye nọzi ebe ahụ a ka a nọ wee fiwezie ihe onye condition o wee nyewe ha nwago na onye abụrụ mma na ọ bụrụ ordinary person o wee nyewezie condition ụmụ condition ahụ onye gasịrị ka ndị enwere ike ịkpọ ndị Nnewi kịta ma ndị agba na anọ Oraifite ji wee bịawagasị onye ọna wee na-ekweta maka ife onye atụghị anya mee onye na-esi ngo ekwelu so ọ bụrụ na nke a na-awụ na-akọlụ ndị mmadụ bịa na-afịa for the period ọ nọ in human form ọfụya ọkago onwe mgbe ọ ya anọkwa ọ pụọ so onye a bidoro dis nke m na-akpọzi myth kịta apụtasị unu edo apụọ na mana in the real sense mgbe n'izizi o melu the mmụọ ahụ yiri human form anọkata o disappear eje chọwakwe eje yowe ụfọdụ sizie onye afọrọ ya n'ide mmiri na-eji n'ide mmiri wee yowe wee kpọnatakwe onyekwa new condition wee
kpọrọ mgbe onye the third condition ka that adaeji wee sị ọkwa mmadụ si Nnewi ya nwere nkwọ na-enyekwe nke ọ ya ajụ mgbe ọ na-enye mgbe efe na condition ọ na-enyezi akawago nkụ ebe a ka inu okwu ahụ si nọ mmadụ gwala edo ya nwere nkwọ na-enye ife ọzọ na ọ ya ajụ so na-edo abụrụ alụsị ọ mmadụ na-efiwe alụsị ọha mmadụ fiwela edo mmụọ take human form wee bịa wee fie n'anya ọ gbara n'anya na ose na abụọ so n'ọnya amelu ọ ife na-akọwa n'ọnya amelu ndị niile ahụ na-akpọ ma Nnewi o ma ndị bisagasịrị ma ndị na Oraifite ma Ichi kwetalụ wee fewe ma nke a abụrụ hearsay ọ pụtalụ afụlie n'anya nyawa wee nye condition ya and one of the conditions onye kwuru na ezemewi ya anụ ya na mmụọ ya anụ ya then ezemewi then na ka one of the biggest mmụọ a na-efe efe mana ezemewi mmadụ obichago wee na-ewe efewe maka ndị gboo otu ndị gboo si efekwa mmụọ apart from alụsị efiwele efiwewu okenye nwere ike bicha ndụ bịa ọfụma megasịa ife dị iche iche ọnwụọ efewe aka na-akpọku mmụọ onye ahụ ka ọ bịa mewe ife so ezemewi iwu mmadụ wụrụkwa mmụọ dị mma maka na akụkọ akọlụ gbasara edo dịka ngwalụsịwụ onye pụta ode n'ụzọ nke akwụkwa otu aka ọ dụwagalụ do ụfọdụ ya asịghị na ezemewi nọ from eze ịma na enwere eze n'uru agụ mmiri eze n'ebe a ka esi wee dọlụ ezemewi now mụnwa amarọ nke eziokwu na ma ebido den na ọnụ ọwụ mmadụ na ọ bụrụ mmadụ mụnwa ya akọwani ọ dị mma n'ụzọ nke ọzọ gbasara edo maka na edo bụ ofu mmụọ bịa na Nnewi ọ na-ada oke ụda ọ n'eziokwu ebe onwe na-enọ na asị na edo ọnọdụ ka anọlụ n'ọnwa dịka Julaị asị na enwere edo na-eme mmụọ a na-alụ mmụọ nka ife dị iche iche o nwere ife nchọ ka ịkọwala anyị kelu a sị na o nwere ife jikọtala edo na ide mmiri aka na aka ahụ mbụ ka ọ ya ebuo a sị na enwere relationship connectly edo na ide mmiri anyị nọ n'ime ife the only thing m nwere ike ikwu n'iwu na one of the times is dogbala ọsọ nọ na ide mmiri ka eji eje kunata na mmụọ ide mmiri ka o ji eje nọrọ one of the times ọ gbala ọsọ n'ebe a ka o ji eje nọrọ wee nye condition then o nwere ndị ya abịa seo na-edowu mmụọ n'ọnwa ide mmiri n'ebe a ka eji wee lọta wee bịa Nnewi but I'm not inclined eji na m ụbụrụ m asị mmadụ I'm not inclined mụnwa na onwe m kịta ebe a nnọkwu na-efekwu edo na-atụlụ ezo ndu na-awali ọjị dịka onye nwa na-edo nwụ ọkwa ịghọtago mana ọ bụrụ n'ọwa a inwe ike ịkọ ife ọzọ eje m skuul so ife ọ na m ekweta ya make sense to me na mụnwa na ife nke m kwetalụ and nke ndị kakado wee luo today nso na ndị ruo ezukọ okwe ndị bụ ụzọ wee fie anya ka nọkwa ife eji a na-akpọ ndị ruo ezukọ okwe n'uru agụ wo ndị fụlụ edo na mgbala ọtọ ndị fụlụ edo na mgbala ọtọ so I'm more inclined to believe ife make nwee logical reasoning so na isi na-eje nụta edo na kpọta ya na Nnewi onye eme ndị ọzọ ewee fee ye ọ ya enwe ife ya eme mmadụ niile nwebụrụ mmụọ ha na-efe ji wee fewe edo so that and na ife ahụ ife na-ebelieve wụ na-afụrụ ya n'anya people bịagasịrị na-afụ mmụọ a mara na ife ahụ mmụọ na ọ bụrụ mmadụ mana oyi human form yes ndị chọọ isi ngọ maka onwe ife ndị oyibo na-akpọ doubting Thomas onye chọọ ka ọ fụ n'anya before wee kwelu so ndị mmadụ fụrụ ya and o megasịrị some certain things isekwa onwe mgbe ị na-ekwu about ife edo megasịrị na-asị nke mekwa during the civil war na ndị na-ekwu na edo na-eje meet na-ekwu na agha ya abata na agha abataghọ Nnewi na-achọghị isi Ọnịcha wee bata Nnewi na Ojukwu bidolu civil war wee onye Nnewi na adịfa na target ka abata obodo Nyawasi ha nge na Ọnịcha for almost 2 years ha bata n'ihu Nnewi na agha abata Nnewi na agha ebigo nya na ndị amị batalụ Nnewi agha ebicha na ewee bata Nnewi mana to some people ọ bụrụ miracle mana ọ miracle ọsọsọ nke ha gọ na akwụkwọ nsọ ma nke aka ha mee na mba ọzọ wụ miracle
ọ na-anụgidela agha elu obonu agha kwesịrị ilu bonu ụnụ maka a na-achọ achọ n'ọnụ obodo unu na onye isi na-edu agha ahụ agha na-anụsị ụnụ nọ from bonu ọ be ka anyị achọwagoro ka elude ka eje nwude ndebe ha mana ha abataghọ due to Edo. Mgbe ị na-ekwu okwu isi na Edo anụnụ maka na ka esi akasị nwaanyị amaka nwaanyị ụsọ nwa nwaanyị chapụla achapụ na mụ wee bie oge nke ahụ so mama na eziokwu makọwani mụnwa na-awali ya ọjị na-awakwali ya nzu na-ayọ kata na nya ka mma afụnịghị mụ afụ bụ makọwa ife ma amahọ maka na onye ka ji si ụlọ onye pụta ịbịa daa akwụkwọ odee nke ọ wụzikwa na-ekpugherie na nwaanyị bịa gosi ya onwe ọ kakwa nnọọ ma ọ dịkwa mma otu ahụ n'ụzọ nke ọzọ isiri na mgbe Edo bịa na-enyegasị kọndishọn onye kọndishọn nke ọ kata ọ garakwa gbafere mgbe ị na-ekwu ebe na-espekuleti bụ onye mata dolu ka esi achụgharị nwaanyị nka ọ gbalụta ada esi niile ọsịkwa ụlọ na ụlọ na ya anọkwa abịa na Nnewi tụbadị na Nnewi ka anyị bunata ebe anyị ọfụma maka na asị na mmụọ na-eme ife na mmụọ na-eme ife dị otu a na ife dị otu a nwere ike isi n'ife dị otu a ka Edo otu onye chara ya kọndishọn anyị kwetakwana ka anyị esi wee kweta ma ọ na ha na mgbe a na ha mere ife ekwuru ha mere ya nwakata ọ gbafelekwa kedu ife nwere ike isi o nwere ngozi ma o nwere abụmọnụ Edo wetara na Nnewi. Ndị mmadụ na-ekwu na success present day success of ndị Nnewi is tied to Edo. N'onye amegu na onye Nnewi na-eme ife even ndị ana Nnewi gozie n'aka na nkụ ndị mba bịara ịzụ afịa na Nnewi wee nọ Nnewi wee bawa ha ọgaranya na ha aka nkụ ụfọdụ si n'Edo n'onye na-eme o nwee ebe nọ oke na nke mụ na ndị okenye nọgasị ụbọchị a ha na-ekwu n'onwe mgbe mbize bịa ka nkụ na Nnewi asị ka ejekwulu Edo asị na-ekwulu nke a kwuo nke a emeye den mbize kwụsịnata mụnwa amarọ na eziokwu ka ọwa asị na mesoho wee je ife mmanwụ na Edo na ọ bụrụ by coincidence na-akpọzi Nnewi Anaedo and ọ bụrụ by coincidence na ife melu Nnewi bụ afịa Nnewi ana afịa Nnewi ahụ dị na-agba Edo na mmụọ na mmụọ mgbe gboo na-enwe agbọ ife ụfọdụ kịta na-akpa ọfịa mana ife melu Nnewi na-anụ Nnewi ọkwụ maka nkwọ Nnewi ọ bụrụ o nwere ife ọzọ so nkwọ Nnewi ahụ ebe ka ọ dị na-agba Edo so ife ahụ ife onye na-eche uche chọrọ iche efu na eziokwu agba na ose na abụ ihe afịa n'anya ọ na-echọrọ isi ngọ na ife melu Nnewi do n'afịa Edo. Then secondly, another striking thing you notice na Nnewi shi Otolo Uruagu na Umudin their meeting point wee be Edo do. Their meeting point of these four communities ebe ha na akpọ nkwọ triangle do nya na agba Edo gbalo oke n'ebe ahụ meeting point of these four communities. So is it a coincidence that this meeting point do na agba Edo then na agba Edo ahụ ka the market melu Nnewi melu Japan of Africa eji akpa Japan of Africa do ọ nwa nji asa no ife nwute na Edo a na-ekwu okwu ụbọchị anyị asị na ya emeli ife na ụbọchị ụka ka anyị eje tinye ụbọchị ụka ka anyị etinye no ife nwute na onwe bụ ụbọchị anyị anọkata sị na emechiri afịa ahụ maka Edo no ife nwute ka ọwụ mana ya abata afịa ahụ ordinary day nu na-emechilie na-ekpe ekpele n'onwe ka ọdụ na-ekpe ekpele so o nwere ife ndị be anyị na-emegasị inyowe efu na ọ dụchara mma so enidi hom ịbịa sịwa no Edo mere onye na onye Nnewi wee bu ibu ife ma akọwa na afịa Nnewi melu Nnewi ji wee ana-anụ ụdị na-egowa onye Nnewi kwu ha na n'iwu onye in fact ndị abụrụ onye Nnewi
bi n'akụkụ Nnewi na-eji Nnewi akọwa ebe ha si isizi onye ọka side isi na Nnewi ọ sị na onye achọghị m ịkpọ afa achọghị m ịkpọ afa so mana ife melu Nnewi ji na-ewi ewi na-asụ asụ woo nkwọ Nnewi dị n'ime Agba Edo ka ezi ife ọzọ ị chọrọ ịma okwu asaala n'onwe nwanne mmadụ esiri nsegono kama na omeka na ụfọdụ ife mekata ya na-asị ọgụnụ maka mgbe ị na-ekwu okwu isiri na ya nọkọtabụ otu ụbọchị si na ya akpọchie afịa maka Edo ana ihe abịasị ka ịṅụtaba na onye ọwụ na iyi Edo ji mee nke mana na ịgba Edo nwere ife omela anyị ọ ka na-emela anyị nụ mana a nwere ife na-eme na be anyị maka na-abịa mbido chaa ife mmemme a wee fụli n'ime be anyị na ịbịa kpọọ Nnewi ife ya afụdebe ewu ka anyị developing city ọ dịka obodo enweghị omenala ma o nwere nsọpụrụ n'ebe omenala ha dị maka na o nwere ka anyị si bịa aṅụtagasị ụfọdụ ife ọ dịka o nwere ife edebegasịrị na mgbe onye eji chọọ ewepụta eme ife ọ chọrọ ime n'ife gbasara Edo ịkọwa n'ife dị iche iche gbasara kedu ife o ji wee duka na be anyị na ya ha akwanyere ya ugwu duka o kwesịrị amụghị m nọ anọla ebe atọwa anyanwụ ngwugwu n'ọya ebute okwu na nna ada ekwu ife bịara abịawu n'ife na-anọ ka nke nọ anọ ghara ịnọwu ife bịara abịa mana ọ bịalụ ka oyiwo obialụ na-abịawuzi nke na ife na-anọ then anyị nna ada asịwa ndị jere akwụkwọ na ndị nna nna anyị fa na mgbe ndị ọcha bịalụ na fa akọwaniho ifefa na-eme na ndị ọcha ghọtara ife ha na-eme na ha amara oyiwo ka ha wee kọwanie maka inwere ike mara ife ị na-eme mana ọ na-ịkọwaniho ife ị na-eme na o nwere ike ife ahụ ị na-eme ọ dịka ọ na o nwere isi mana nsogbu inwere unu ịkọwanihe enu onye communication problem na ịwa jezie na akwụkwọ kwesịrị ịkọwa n'ife ndị nna nna anyị ha nọ na-eme anyị wee na-akọtọsi ife ha mere si na o nwere isi wee na-ajụ na-asị na nwata si na ofe nne tele atọ ha ụtọ ọkwa ọmana ya na agụụ ya emeju ife afọ nyawawu ifewu nsogbu anyị kịta na ifewu nsogbu anyị hụ na ụmụ ife ahụ anyị na-eme na anyị si na o nweghị isi anyị wee worie wee dowe na nkọ isi o wee dịkwa na anyị aṅa na nwata na-arị ugwu agadi nwaanyị na-arị ugwu richara ugwu wee si ugwu arịa ngagharịa ugwu wee si elicha ukwudu ya aṅa so nyawawu ife na-eso okwu na anyị dewere ife anyị nwelu wee dewere ihe na nkọsi na osoho nyawa na-agwụkwa anyị na anyị wee soho nyawawu nsogbu anyị na-eme ọ bụrụ sọsọ na Nnewi na ala Igbo niile nsogbu a na-enwe ndị Igbo na-enwe na-awụ nyawa a na-akpa n'isi ịkpa n'isi ka mma karịa ije na mmụọ bịa sị na ndị nna afa ndị zọta agha na ị na-awabi na-ele mgbe ọbụla ị na-awabi na ọ na-awabikwa jelee nsị na nke ha na o nweghị isi onye anyị amasị nkago na ife ya esi wee mee ọdụ mma maka na nwata mụta ịta atụ oisi agwụ n'ọfịa kele ife na-amụta donu ama m na ndị mmadụ ya achọ ka ha tinye ya n'ọnụ okwu ka ajụọ tobe okwu one na one maka na otu a nọ n'okwu a uche ma elota hazdori na onweri ndị nwere ike ị na-eche ya maka na asịrị na mma afụ isie na taa ụta ka m nwudetarịanụ ka ekwuwe tata nke taa nke echi ebe na-asị ebe ọ n'isi na wee na-ege anyị ntị oge erukwala mgbe ya tinye okwu ọnụ dọwa okwu agba kpọọ anyị n'akara ekwentị 09059838512 ma ọ 07086043842 ọ dị nwere ajụjụ ya ajụ ikolo mmụọ jụọ ya onwekwa n'ụtụ nke gị etụghị ya maka na ajọ ofe Nnewi na-echechara anya wee tiela Anaedo egwu wee si na Anaedo ana nsọ onye mere ụfọdụ oge mpụta si m ndị ọzọ si ụlọ na anọbụ ụlọ na-egozie nkụ na nke anyị na be anyị agbakadokwa n'ọka uru oge Anaedo kwe na onye na nwunye tobe osi igwe ikolo mmụọ aka ukwu onye nke Chinelo Mbonu kpọọ m Ada Anaedo na mmazụ wee na-asị dị gị na-atụ n'uche gecharagodo egwu a ka anyị ga-echigata azụ nnọọ nnọọ
obodo na Nnewi ka obodo ọzọ achọrọ ịmụ masịrị ka nwa ọmasị na mmara akara oyize mmiri adị mmiri obodo ọma. Nwadia na nnọọ ka ọ kọwazielu gị ọfụma. Okay. Ife melu na so many people believe na so many isu wo from isu Nnewi ka ha si wee pụ. Ma isu of isu oshi in particular. Na from mgbe agbala ọsọ from that place. Mgbe ndị isu gbala ọsọ na some of them pull outside Nnewi. So not from ebe aka ha ji wee form called that isu communities. Man, I cannot say with every sense of authority all those communities kwesịrị ịmazi their history wee kwuo na isu nke ha isu nọ Nnewi na isu ka nọ Nnewi wee luo taa ọkwa ịghọtago ije even before ha agba ọsọ igbu ụzọ a na-akpọ ibusa today wo nwa isu nwe ife omelu committee and offense mgbe gboo ahụ ogbugbu ka ekwesịrị igbu enu mana wee gba ọsọ wee form the community a na-akpọ ibusa today na ha ka na-abịa Nnewi all recently or something ka ha sị ha kwụsịrị ịbịa Nnewi onwe ife ha eme ha abịa ha anachiyatakwa be nnafa ha ọkwa ịghọtago so mụnwa ya achọghị m ikwu with every sense of authority na so many isu communities juru ala Igbo na ha ncha niile si ebe a mana ndị isu gbara ọsọ and ka ha gbara ọsọ ụfọdụ ụpụrụ mana some of them bịara bili na nke nwanne ha nwoke anyị wawu ndị eze ọbụọ ha biri side Obiọfịa ọkwa ịghọtago before ha wee nachi ya wee kpọchiyata ha to ebe ha bi na around Akabukwu enwenyezie ha around Akabukwu area nke awụ nke m mekwu with every sense of authority na ya approve ni approve ọdụmma ọdụ ịghọta n'ife nke isi ọsụ n'ọnwa dị a na mụlụ Akabeze mana na osiazịa wee kpọọ jisi ike na-akpọ anyị na 09059838512 ma 07086043842 ọbụ ọnwụ na osi ọbụ edoghị anya ma ọwụ nọ na-akọwa ịghọtachahọ iwe nsị ka ịmalụgodu ka ọ kọwalụ gị ka o doghị anya nkịta okwu oge ya akpọ mana ka o si na ndekwa anyị fụnọkwọ nkeji 13 ka anyị ka nwere ebe a maka na akwụkwọ ya bịa ma ọkụ elekere 12 kele ụtụrụ Tobi nwanne m duka anyị ka na-aga n'ihu mgbe ị na-ekwu okwu isi n'ọnwụ na-abịa n'obodo n'ala Igbo na-efe aka anyị n'anya anyị aha akwanyere ndị nna anyị fa ndị mbụ na ndị egede ugwu maka na abịazie ọdụka edebela ha n'akụkụ ọdụzie ka ọ na ha eso onwelu ọghọm na-adapụtara na ya ma ọnwụ na ịbịa si otu a debe onye idobi m n'akụkụ otu idobi m n'akụkụ of course ọbụla ajọ ofe okwukwa na-egwu obodo sa anya ha echefu ndị mepeli enu onye mara ebe o si amali ya aka nni kwụ aka ikpe wee kwụọ aka nni ife ọ na-efe efe n'ụwa mmụọ na-efe efe nke ọ na-echọ ya ịkpọ ọ dị conditional onwe mmụọ na-emelụ mmadụ ife ọ na-ime hụ nke gị so idewe ha na mmụọ ahụ n'akụkụ o dewekwa ha n'akụkụ efio ya na-abụ ọfịọkwa na-abụ oyi mgbe iji na-elewezie enu iwee malụ nene n'ife na-eme n'ala Igbo kịta nene na anyị wawa olu mana ndị Igbo ajụ bụ ife mere ha ji wee wuru olu na Naịjirịa ha chene ha na-akpọkasị ife enweghị isi afa ọ bụrụ ife niile ha na-atụ aka a na-esi n'ụlọ ama mma wee na-apụta n'ama o se na ife ndị nna ụlọ dowekwala enweghị isi o so na ndị Igbo n'ala Igbo ka ị ya ada anụgasị some certain things a na-eme isi na mmụọ dụbụ ụnụ na ịchọghị ife enu o ejeraje mebie hapịa imebi ha na gụ na ife maka isi kote Igbo ọgbagwue so nye ọnwụ nsogbu do n'ala Igbo ị chọrọ ife efe na ịchọghị ife efe ka ezi ife ị na-emebilie isi na onye na-enye unu nsogbu efugasị ụmụ isi dị anya eji wee fiwe obodo nje na-egbutusie ọ bụrụkwana isi ọnwụ na afọla akarịa atụ ọ bụrụ ife niile kwelu mmadụ omume ka o kwesịrị ime ị ajụ ese nwaanya saa iwe mmalụ maka ife mmadụ amaghị wee onye ishi so ije gbara ọsọ je mebigasịa ya gụ na ife emewe ana ebe o si wee dụ njọ na ndị Igbo ada ekwezi ajụ ase so ife na-eme ọkọtọ na-eme onye ọha ya eme onye eje na-ajụ ase ememe ọdụkatakwa ọzọ emekwa ememe ọdụkatakwa ọzọ emekwa mana
anyị ejezujuzi asị ka a wee mara ebe mmiri si wee bụ opi ụgbọgụrụ n'onye ahụ nyawa ife anyị na ife na-emenụ enu ọnwa anyị ji wee sị na agadi nwaanyị na-arị ugwu lechara ugwu wee sị ugwu alịa nga alịa ugwu wee sị ukwudughị aṅa so ka anyị bụ ndị mbụ na ndị egede anyị ka anyị bụ ọdịnala anyị ka anyị bụ omenala anyị dowe n'ụsọ ka ezi ka ọdụ anyị ọdụ mma maka na ọ na-ekwu okwu ife bịara n'uche okolo ntọpụ na nke a karịa maka na anyị bịaziri anyị asịghọkwa na oyiwo agbọghọ mma kama na oyiwo bịaziri ọdụzie ka anyị bịaziri nnọọ hụ ha mba hụ mgbe ị na-ekwu okwu ịkọwalụ ka Oraifite Ichi na Nnewi si wee fekee edo n'oge dịka oge a n'oge tata ọkada otu ahụ na onye ọ na-efezi nke n'ụdị nke mụnwa na onwe m sịrị na m na-efe edo be m ka m nọ emewe nke m na-edowu mmụọ ebilivu hụ na m ma ejewe n'ebe dị otu a n'ebe dị otu a n'ebe dị otu a edowu mmụọ mkpọkwa mmụọ n'ụdị nke ọzakwa m n'ụdị otu nghọta m si wee dị so ọ na mmụọ awụ onye Nnewi ka na-efe edo a ka na-efe edo ọ na ndị nọgasị n'okwu edo na-emega enwegasịrị dịka ebe okwu edo ịtọ n'ime Nnewi ana oge luo ha ncha niile ha na-emegasị ife ọbụla onwe ife ha na-emegasị kwa ahọ so nyaụ na onwekwara ndị nọ wee na-eme mana dị only thing ife anyị na-akọwa na adị eme otu esi ekwesị ime adị enye the kind of attention ekwesị ime adị enye the kind of reverence ekwesịrị inye enu that's the only thing I can say. Okay, maka na mgbe ị na-ekwu ka esi na-edo anụ a na-ekwu maka na ọha alụsị na mmadụ na-efiwe alụsị kama na mmụọ mere ka ọ pụta ife ọdụ mmụọ nwere ife na-ada emebe ọnwa Julaị mgbe a mmiri ji ada akaba nkụ emewekwa ha ya maka na akụkọ ahụ onye kọrọ onye akọrọ na ọ tọkọrọ m ama ọ tọkọrọ m ụtọ ọ sị na-edo na-ebe akwa na-ebe asala edo na mgbe edo ji enwe mwute nwa eji wee nwụọ nke mana o nwere ife nchọ ka ịlụtụla anyị aka kelee ife dị ife ahụ a na-adị eme ọkacha mmiri izu ọ na-emekarị ebe Julaị n'ebe ahụ ebe nwaanyị ụbọstọp ebe a ka a na-adị eme mmadụ eju asị anyakwa n'ụdị kraụd ada na Nnewi ga-ekweta ịpụta ebe ụzọ anyị aga ebe niile tochie tolu pụọlị ma nwa afọ ahụ nke a na-eme Sọnde ụbọchị ụka nke ahụ nri ka a na-enye ka onye na-efe edo n'okwu edo ahụ dị ebe ahụ nri ka a na-enye nne ọ na-enye ọmakpụ iri ji mmakpụ iri ji enyewo ife a na-eme ebe ahụ that's just it. Okay, maka na n'ụzọ nke ọzọ ịkọwasịa na ife dị iche iche gbasalụ Anaedo gbasalụ edo mana o nwere ife nchọ ka ịlụtụ aka dịka anyị na-akwakọ n'oge anyị Nnewi Anaedo nnukwu obodo apụta m ụwa o sokwu n'ife ya ahụ ije mba ọ na-akawa obi asịrị na Anaedo ahụ eme nwa ayaghị ejiji ifele ụfọdụ ndị na-agha ugwu na-asa mmiri na-asa ka ha ọbịa jụrụ akwụ na be anyị maka na etelogbo etelụtazi na nwaanyị isi na Nnewi bụ ha Anaedo wee nụta na-azọta nwa onwe ife sigoro ike anyị afụliri ife merie emego n'elu megodo ala ọ ya azụta nwa onwe ọgwụgwọ na irugo n'ọrụ oyibo lukwa ha ọha afịala anyị ahụ isi na onye awụ onye be anyị maka ka o si agba mbọ maka o si emesi ife ike mana o nwere ife nchọrọ ka ịgwa ndị na-eto eto n'oge tata maka na a na-ekwu tobe osi igwe maọbụ ikoro mmụọ eche na onye chajuo n'isi awụ maka na ife nji ada ekwubu okwu uwo maka ndị na-etonite eto ka ha ghara ịfụ nọọ ịchachazi isi awọ wee ghọrọ mmadụ ma wie nwa akọ na uche ma ọma ọ bịazi duzie ka ya na-ananahụzi n'ife ahụ eji wee mara anyị ọdụka ya edebezie n'akụkụ ọdụka ume a na-apịazi anyị ọdụka anyị je ṅụtakwazi nwere ụfọdụ ife a na-eje n'obodo anyụta mana nke a na-afụ n'oge dịka oge a tụmadụ n'ebe ụmụ na-eto eto nọ onwe ozi onye ike dị onwe onye chọgụzi ka ike dị dị okere ife nwere ike ịgwara m ndị a ka ọ ghara isi n'ọnụ m wee pụta ọ ka mma n'ọnụ gị ife m ekwu na nke mbụ na ife eji mara ezigbo onye Nnewi atụmadụ ịgba mbọ wugodu na
onye Nnewi aha kọmiti onwe fiam n'ife ji mara anyị den ụna asị na-eje mitin mba ndị ọzọ kwuche agrie na-efe a ka anyị eme ajụzie ndị Nnewi asị ehi emewuolu na ha ya na ebe a wee kwufiam ka alahụkpu ya ụla eji amamife wee malụ ndị Nnewi so na amamife ahụ ka anyị kwesịrị ijidesi ike onye luo ya ịmara ife eji malụ ndị be ụnụ jidesie ya ike na onye Nnewi a asịkwa na onye Nnewi na-ejighị ụdọ akpụ onye Nnewi ya eji na ụdọ kpụ onye Nnewi isi ka o kweta na ife awa ọcha ka ikweta mba o sighi otu ahụ ekwe ọ bụrụ asị n'ọdụ 10 ikpokọlụkpo ị na-akpa ọ bụrụ otu ibunye na ịbụrụ n'onye Nnewi na-eji amamife wee malụ onye Nnewi nke ịgba mbọ ịchọ mekwute aka na onye ọ na-apụta ma ife kwesịrị ịma na ọ kwesịrị ịgbalụ onwe mbọ wee zọwa onwe ọ bụkwa ka ọ ha n'ọnụ. Ọ dị mma na nchịkọta gbasalụba anyị kwuo n'ife ka nkụ gbasalụba anyị nke n'ife nwere ike ịgwa ndị na-ege anyị ntị. Ife mma agwa ndị Igbo onye ọwụna nwe onye Igbo na-ege anyị ntị teta n'ụla ọdụbende dolofa no nkudu na mba na-eghelu mba nni onye luo ya echefuna na onwe ka ebe isi wee bịa echefuna na onwe ka unsi eme ife n'ọkwa n'ife ahụ unu na-eme n'ụzọ dị anya nyewawa ife ndị ọzọ chọrọ ịfụ ya dị akụziri mmadụ omenala befa na-achọ igosi ha na-eme omenala befa gosi onye ahụ na onwere ebe isi na unu wakwa nwekwa ka unu si eme onye na mmụta ya adịzu oke onye mee nke onye eme nke onye afụ ka ndị a si eme onye afụ ka ndị a si eme m wee cherokwa na onwere ụzọ dị njọ echero m na onwere ụzọ dị njọ onwere ụzọ dị nso esi eje Ọnịcha ado enwere ụzọ dị nso ịmalụ nke dobe ụnụ iwee si wee jewe daalụnụ. Ọdụ mma ụnụ afụna ka ozuzo ma gbachaa n'oge a na-edokwenu n'ụtụtụ a na onye nụrụ onye utobo osigwe onye a na-etu ikolo mmụọ nke adịghị anya ofufe na-achọ ịgwa ụwụ ọmala asụ ya sụọ n'ikwe ọmaghị asụ ọwụ na ana karị mma gosụọ ọwụ na esoro mkpụrụ ọkpa ahụ ka ọ ka mma mana ofufe na-ekwu ụgwọ dịka tobe na-ekwu okwu ọsị omenala ndị dụrụ ha Igbo na-asụ n'onu mana akwụ ụkwara ọwụrụ otuko ka anyị kaba ahụ ka anyị chigha azụ asịrị m na ọ na-eme ekecha n'ama eburunawa na obi ekecha na obi eburunawa na mkpuke obodo niile gela anyị ntị n'ụtụtụ ọ na-afụna ka o si wee daa etelogbo etelụtazi enwere ebe anyị si emele enu emelana kaba ahụ mala ebe isi malụkonu si bido maka na mmụta aka ịmali onye nyekwuru gị aka ụmụ anyị ndị na-etolite kaba ahụ ma eke uchu ka itinye uchu ka ị malụ maka na ọkwọnụ atụọla ọmalụ atụọla ofeke ofefe isi n'ọfịa aka nwe nke Chinelo Mbonu kpọm Ada Anaedo na maza wee na-asịgo nke adịghị anya gbado ebe ahụ werezie na-atụgharị uche n'izu ụka ọzọ na ihe enwekwa ka o sere na-asị na dọla anyị ma na eke dọla anyị ma na oye dọla anyị ma na afọ dịkwasala anyị ma na nkwọ ka nje ka m bịa ha ebe ọsọ n'ọkwụrụ ka nsọpụrụ ife kele mmadụ anyị nakwa n'obi ikolo mmụọ